anya ebe a. All because of this place I know, okay, ihe kpọrọ ya archaeological section. If I kpọrọ section I know na is archaeological section. All because of this thing there ebe this section now ka eji welụwa Igboukwu Museum. Igbo bụ Igbo, ọ bụrụ na unu chetara oge nkọwara ihe gbasatara ndị gboo n'ala Igbo ukwu, agwa m unu na-enwe two history n'ala Igbo. Enwere eli hụcha ntị ọfụma ka nwaada kọwara anyị ihe kpatara eji were agwụ na Igbo ukwu bụ ebe ndị Igbo nọ wee bido. Ngwa gee ntị ọfụma. Dịka na-akọwala unu na section anyị nọ kịta, ihe anyị na-akpọ ebu archaeological section. All because of this place I know ka eji wee lụọ this museum a na-akpọ Igboukwu Museum. Ọ maka ihe a egwupụtara na Igbo ukwu a na-akpọ Igboukwu Bronze Pot. Ọ be mmadụ ite anụnwa a na-akpọ Igbo Isaiah, Igbo Richard, Igbo Jonah. Ọ be mmadụ ite ka egwupụtara ihe a na-akpọ gịnị Bronze Pot. Kedu ife fa na-eme wee gwupụta ya? Anọkatara je gwube ani chọba Bronze Pot. No, because o nwere onye mana ihe a dị n'ime ani. Ọ na ha nwa kwadoro si na fa chọrọ igwu ome, nwe ihe a na-akpọ ome ebe a na-edo ebe mmiri na-aba. Wee ka a na-akpọzi ekita. Ha na-achọ ka ha gbuo wee si ngwa kpọlebola ngwa gbuola anyị ihe ebe a na anyị chọ ka anyị ṅụọ ebe a. On the way process of igwu ife ahụ, ha wee na-enweta distance n'ime anyị. Otu o si wee dị. Otu o si wee dị, tụ aka esi wee nweta na gịnị n'ime anyị. So ha mekwa na ha nwụrọkwa n'ife ọbụ. Ha wee jekpọ onye ọcha Thompson Shaw si the man. Onye ọcha abịazi wee nenecha wee si na this thing dị ebe a na-akpọ Bronze Pot n'ọnọgo 9th century AD after ka amụcha Christ. Ka this Bronze Pot na ndị otie maka ha hiri nno bido debe na gịnị n'ime anyị. Enwe na-asị how manage ọnọkata dị n'ime anyị. Enwe na-akọwa na mgbe ochie na ọ na-abụ igwe obodo nwụọ adịe n'ihe eni a na-arụrụ ya chamber. This is the chamber. Ewelu oche igwe adọnye n'ime ebe ahụ. Welu ngwongwo igwe mee gịnị donye welu igwe obodo mee gịnị donye ebe ahụ. Etu a ka o si wee debazie for many years mmadụ amarozi. Ha wee ndị a wee birizie ebe ahụ wee na-notice na something is gịnị inside ka ha na-achọ ka ha gwuo gịnị ebe mmiri na-aba. Ihe a na-akpọ ebe gịnị ome from there. Wow. Bụ amaka o. So nke a all these things is painting work. Ọ ihe ejiri aka wee se. Ọrụ ụmụ akwụkwọ sechara wee butela anyị. Anyị wee na-akụzisiri ndị mmadụ ife. Ịbịa n'ime ihe osise a, anyị nwere ma mkpọkịtị dance. Ọ mmadụ serie. Kedu ihe nke na-egosi?